Ndewo ndewo, kedu na olee otu unu mere? Eji m aka anyala. Kedu otu ule junior NECO si aga? Gakwa ọfụma. Ana m anabata onye ọbụla na-ama mmụgharị anya. Ọ bụrụ ịka na-abịa nke mbụ gị, nnọọ. Ya akwa ndị na-esonyere anyị kemgbe nnọọ kwa. Mana chetakwa na ihe anyị kwuru bụ gịnị? Anyị ga-amụgharị ihe gbasara akwụkwọ ọgụgụ ahọpụtara maka ule junior NECO. Chetakwa na a ga-ele Igbo L1 echi n'ehihie. Onye mekwana anyị ji sị ka anyị legharịtụ anya n'akwụkwọ ise a NECO họpụtara. Nke mbụ bụ eze oche abaghị. Nke abụọ bụrụ nwanyị bụ ihe. Eji m aka inwecha akwụkwọ ndị a. Nke atọ bụrụ enyi mere enyi ya. Nke anọ bụrụ ndụdọ nne-nte n'azụ anụ ụka. Nke ise bụrụ tụgharịa uche nke bụ abụ. Eji m aka na onye nkụzi agụọla akwụkwọ ndị a. Anyị anaghị abịa ịgụgharị akwụkwọ ndị a, kama ihe anyị ga-eme bụ gịnị? Ịchịkọta ya. Ihe anyị ga-eme bụ gịnị? Ịchịkọta ya. Kedu otu anyị ga-esi achịkọta ya? Otu anyị ga-esi achịkọta ya bụ gịnị? Aga m agụpụta okwu mmalite. N'ime okwu mmalite a, ngwa okwu mmalite ma gụọ n'azụ ya maka akwụkwọ a ka anyị nwee ike gbapụ ya ọsọ, maka eji m aka na onye nkụzi emela gịnị? Agụọla ya. Okwu mmalite na eze oche abaghị. Biko wepụta ya. Eze oche abaghị si n'aka Maazị Chuks F. Dimson. Anyị sị na ụlọ ọrụ bipụtakwara ya bụ gịnị? Aven Global Publishers. Na 2022 ka ebipụtara ya. Okwu mmalite sị gịnị? Ọ na-abụ oke ihe eme akụọ oke ikoro. Otu ihe doro ma Okeke ma Okafọ anya na ndụ a bụ omume dị n'iche n'iche. Abịagodi n'etiti ndị otu nne ji, a na-enwe ndịiche pụtara ihe, nke pụtara na otu nne na-amụ mana otu chi anaghị eke. Ma etu ọ dị, ọ bụ aka enyere nwata ka o ji eto. Ihe mere bụ onye sitere na nwata ya biwe ndụ ọjọọ. Ndụ ya adịghị ka nke nna ya, kama ọ bụ nne ya jafụnyere ya n'ụdị omume a. O nweghị mgbe nne ihe mere hụtara ihe dị njọ n'omume ya ma ọlị. O jiri omume ọjọọ atoo ma megide ya ruo ebe ọ datara ya. Maka mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrịrị. Iji zụtazuo ihe a tụrụ n'ahịa n'akwụkwọ akụkọ a haziri isiokwu ndị dị na ya na isi 10. Isi nke mbụ bụ omume ihe mere. Isi nke abụọ bụ maka mmalite agụmakwụkwọ ihe mere na izu ohi nakwa ịhapụ ụlọ akwụkwọ ahụ. Isi nke atọ bụ ịga ụlọ akwụkwọ ọzọ nakwa mmebọ emebọrọ ihe mere maka izu ohi ube nakwa omume ịkwaso nwanyị iko n'ike, ka onye ọ kwasoro iko n'ike ọ bụ onye chinwe. Isi nke anọ bụ agụmakwụkwọ ihe mere na mahadum, ịba n'otu nakwa mmalite ime ntụrụ mmadụ. Kedu aha otu ahụ? Dọkị Fraternity. Isi nke ise bụ ngụcha akwụkwọ ihe mere na mahadum nakwa ife ala nna ya. Isi nke isii na asaa bụ oge ihe mere gbaruturu ụlọ ileta nne ya. Ịmalite ọrụ bekee
nakwa ọnwụ na olili nna ya. Isi nke asatọ bụ emere na ịmalite aka ọrụ nke ya, ka aka ọrụ nke ya ọ malitere izu ohi na ịtọrọ mmadụ. Isi nke itoolu bụ izu ohi na ntụrụ mmadụ. Agadi nwanyị mechara nwụọ n'ihi obi ịta mmiri. Ebe isi nke iri bụ ebe ihe mere bụ agwọ na ihe oloro tọgbọrọ. Ihe mere mechara n'ụda ngwọrọ. Maka akwụkwọ a, tụgharịa azị a. Akwụkwọ akụkọ a bụ Eze Oche Abaghị bụ maka iji kụzie ihe ma chetakwara mmadụ na mkpụrụ onye kụrụ n'ụwa ka ọ ga-aghọrịrị n'agbanyeghị oge o jiri mịpụta mkpụrụ. Onye ọbụla kwesịrị ịkpachapụ anya n'omume ọ na-eme, maka na onye chara eze, eze achara ya. Eji asụsụ doro anya depụta ihe ndị dị n'ime akwụkwọ a ka onye ọbụla nwee ike na mmasị gụọ ma ghọtakwa ihe dị ya. Ya mere, gụọ akwụkwọ a na nghọta ka ị wee mụtakwuo ihe. Mana okwu mmalite a achịkọtala ya bụ akwụkwọ. Chetakwa, aha nwanne ihe mere bụ gịnị? Umeyo. Aha nna ihe mere bụrụ gịnị? Obi. Aha nwunye di nne ihe mere bụrụ gịnị? Ndụkụba. Aha nne ihe mere n'onwe ya bụrụ gịnị? Unenka. Chetakwa, gara lụta ya maka na nwunye di ya amụtaghị nwa. Ebe ọzọ anyị na-eleba anya bụ nwanyị bụ ihe, nke si n'aka Dọkịta Martina Chinelo Ọnụegbu. Ndị ụlọọrụ bipụtakwara ya bụ ụlọọrụ Extension n'afọ 2021. Dịka anyị kwuru, okwu mmalite naanị ka anyị ga-agụ na nke a, maka na okwu mmalite ya chịkọtara ihe niile mere n'akwụkwọ ejije a. Cheta na nke a bụ ejije, nke a bụrụ gịnị? Iduazị maọbụ akụkọ. Nke a bụ ejije, drama. Ngwa, saghe akwụkwọ gị ka anyị gụọ okwu mmalite. Akwụkwọ a na-akọwa ka Obum na-eke nwunye Ekwekwe ndị Mgbeọma siri taa oke ahụhụ n'aka di ya na nne di ya bụ Nwakaego, n'ihi na ọ mụrụ naanị ụmụ nwanyị. Ihe ọzọ bụkwa na Obum na-eke agaghị akwụkwọ, nke mere na ọ maghị ihe ọ ga-eme were zọpụta onwe ya n'ime ahụhụ o nwetara onwe ya. Obum na-eke na onwe ya hụrụ agụmakwụkwọ n'anya, mana o nweghị ndidi gaa akwụkwọ n'ihi na nne na nna ya kwanyere ya ka ọ lụọ di, n'ihi na ha azụghị ya n'akwụkwọ. Nke a mere ka Obum na-eke na-eri mperi mgbe ọbụla ọ hụrụ enyi ya nwanyị bụ gịnị? Chinagarom, onye nke kpebiri na ya agaghị alụ di tutu ya agụchaa akwụkwọ baa uru. Ọzọkwa bụrụ, akụkọ a kọwara ma gosi ụzọ ahụhụ nwaanyị agaghị akwụkwọ ma ọ bụ nwee ezi aka ọrụ na-ata n'ebe nwoke nọ. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a, ọ bụ akwụkwọ a bụ Nwanyị bụ ihe ka anyị na-eleba anya. Anyị sịkwa na akụkọ a kọwara ma gosi ụzọ ahụhụ ke nwaanyị agaghị akwụkwọ ma ọ bụ nwee ezi aka ọrụ na-ata n'ebe nwoke nọ, ma na mmekọrịta ya na ibe ya. A kọwakwara Chinagarom
A kọwakwara ka Chinagọrọm siri gụchaa akwụkwọ ghọọ dọkịta ahụike nyere ụmụnne ya aka, ha niile aghọọ nnukwu mmadụ ndị aka ji akụ. A kọwakwara ka nne na nna Chinagọrọm, n'ihi na ha agaghị akwụkwọ, siri kpebie ma gbalịa zụchaa ụmụ ha n'akwụkwọ. Nke kacha nke bụ na akụkọ a sitere n'ihe megasịrị na ya wepụta ụdị mmegbu ụmụ nwanyị na-anata n'aka ndị nkụzi nwoke, ndị otu nzuzo ọkọlt na ndị ọzọ gasị. Ejije a bupụtakwara ihe ọgbara ọhụrụ ụfọdụ dịka ekwentị, Facebook na WhatsApp dịka ihe ụfọdụ mere o ji dị mkpa na mmadụ, kachasị nwanyị, kwesịrị ịgụ akwụkwọ iji soro ibe ya mewaa ihe ọgbara ọhụrụ ụfọdụ. N'ihi na Obumneke mụrụ nwanyị di ya chere na ụmụ ya enweghị isi, na ha agaghị aba uru. N'ikpeazụ, nne ya Nwakaego gara lụọrọ ekwe nwanyị nke abụọ ma kworo maka ya, chụpụ Obumneke na ụmụ ya 7. Obumneke mụrụ ụmụ nwanyị ole? 7 ọ mụrụ. N'agbanyeghị ahụhụ niile na mmegbu Obumneke jigara n'aka ya, mgbe ha chụpụrụ Obumneke, nwanne ya nwoke kpọrọ ya na ụmụ ya nyere ya aka. Ha zụọ ụmụ ya. Ụmụ Obumneke gara nnukwu akwụkwọ, ghọọ ndị nnukwu mmadụ. Ha 7 bụcha dọkịta ahụike, injinia nwanyị, home economics, pharmacist ma prọfesọ dgz. Ha mechaa wuoro ọdụdụ nwanne ha nwoke nke nne ha bụ n'afọ mgbe nna ha chụpụrụ ya nnukwu ụlọ elu n'obodo ha, kpọọla nne ha be di ya, nke mere ka nna ha lọghachi rịọ ha mgbaghara. Ndị dị kara aka ma nwa onye eze obodo ha bịara lụọ ụmụ Obumneke, nke mere ka ezinụlọ ya bụrụ ezinụlọ ndị ọgaranya. Akụkọ a na-egosi na onye chi nyere nwoke maọbụ nwanyị, ya kelee ya, n'ihi na ma nwoke ma nwanyị pụcha nwa, maka na ọ bụghị nwanyị na-enye nwa, ọ bụ Chukwu na-enye nwa. O mekwara ka aghọta na sayensị kọwara na ọ bụ nwoke na-ewepụta kromosomu eji amụ nwa nwoke, nke pụtara na ọ bụrụ na nwanyị amụtaghị nwa nwoke, ọ bụghị ya ka nsogbu si n'aka. Ọ bụghị nwunye, ọ bụ kromosomu nke nwoke gbanyere nwanyị ya na-eme ka nwanyị ya mụta nwoke maọbụ nwanyị. Nsogbu amụtaghị nwoke si n'aka ekwe. Akụkọ a kwụsikwara ike na ọ dị mkpa nwanyị ịgụ akwụkwọ ma nwee aka ọrụ tupu ọ lụọ di. O kwukwara na mgbe ụfọdụ ndị nke nwoke echere na ha ga-aba uru na-abụ akọgheri, ebe ọ bụ ndị nwanyị na-aba uru. Ngwa ka anyị gụpụta ụfọdụ agwa nọ n'akwụkwọ a. Nke mbụ, Nwakaego nne Ekwekwe, Maazị Obi nna Ekwekwe, Ekwekwe nwa Maazị Obi na Nwakaego, Obumneke nwunye Ekwekwe, Chinagọrọm
enyi m nwaanyị Obumneke, Maazị Akọbuche, Nna Chinagọrọm, Chinwe, Nne Chinagọrọm, Chisom, Nwanne Chinagọrọm nwoke, Chisimdere, Nwanne nwaanyị Chinagọrọm, Ngozi, Nwanne nwaanyị Chinagọrọm, Nwanneka, Nwanne nwaanyị Chinagọrọm, Nwadịụtọ, Nwanne nwaanyị Chinwe Chinagọrọm, Didi Ụkọ, nwunye di Obumneke, bụrụ nwaanyị nke abụọ ekwe ekwe, Adakụ, Ada Obumneke na-ekwe ekwe, Nneọma, Nwanyị Amaka, Nnebugwu, Nneka, Chinenye nwa na Ogechi. Ụmụ Obumneke na-ekwe ekwe. Maazị Okenna, onye obodo Mgbaọma, Obinna, nwa Maazị Okenna, Ndụbụisi, nwa Maazị Okenna, Nwanne Obumneke nwoke, bụrụ onye obi nwanne, onye nwe ezi, nwa dị ụtọ na ekwe ekwe na nwa ekwe ekwe nwoke, Ụbaka, nwanne m nwanyị onye nwe ezi, Ndụka, enyi ekwe ekwe, onye eze Mgbaọma, ụmụnna ụmụnne ekwe ekwe, ndị egwu obodo Mgbaọma, onye ndu. Nke a bụ gịnị? Nwanyị bụ ihe. Enyi mere enyi ya, nke si n'aka Gloria Imo Omejiego. Ọ bụ Misfa Publishers bụ ndị bipụtara ya. Chetakwa na ihe anyị na-agụpụta bụ gịnị? Naanị okwu mmalite. Ngwa, okwu mmalite dị n'akwụkwọ abụọ enyi mere enyi ya. Mmadụ ime ihe na-echeghị ihe ọ ga-amụpụta jọkarịrị udele na njọ ma sikarịa nkakwe n'isi. Chetakwa na mmadụ anaghị echefu onye mere ya ihe ọjọọ, maka na ọkụkọ anaghị echefu onye foro ya ọdụ n'udu mmiri. Emekwala mmadụ ihe n'ihi na ị chere na o nweghị onye ga-ekwuru ya. N'ikpeazụ, Chineke ga-ekwuru ya ọnụ ya. Mbọ niile Ọlụchukwu gbara maka ichekwa ndụ uru nwa kụrụ afọ n'ala. Ichie Ezeoke kpara arụ dị iche iche iji mechie ezinụlọ Amaechi enyi ya nwoke, ma mmadụ apụghị ịgbachi onye chi ya kwụ n'azụ. Obere nwa Ọlụchukwu kwụ ka oriọna. Obere nwa Ọlụchukwu kwụ ka oriọna ọkụ amụnyere n'elu ugwu. Oriọna amụnyere n'elu ugwu jidere Ichie Ezeoke, wee gbaa omume ọjọọ niile o mere n'anwụ, wee tiwaa ya bụ akị oyibo nsugbe nke o chere na mmadụ amaghị. N'ezie, ya bụ ọchọ ihe ukwu ahụla agba enyi. Ogbu mma na-esi na mma ala, ọgba egbe ga-esi n'egbe ala. Nke onye metara, o were isi ya buru. N'ikpeazụ, a chọpụtara na Ichie Ezeoke bụrụ ezinụlọ Amaechi enyi mere enyi ya. Maka akwụkwọ a n'azụ ya, mbọ niile Ọlụchukwu gbara, oke ọya ihe nọkwa n'ime ya. Mana chetakwa na enyi mere enyi, onye bụ enyi mere enyi ya n'akwụkwọ a bụ onye? Ichie
uwe ezu oke maka ọya memilara ezinụlọ Maazị Amaechi na uru nwa nwunye ya. Chetakwa na nwa ahụ uru nwa ya ajụjụ ahụ aha ya bụ gịnị? Nnedị mma. Kaba ahụ ka mata ụmụnne Nnedị mma. Ọzọ bụ ndụdọ Nnete na-azụ anụ ụka nke si n'aka Okechukwu si ihe jiri ka. Nke a bụkwa na akụkọ akwụkwọ ejije, ebe nke a bụ akụkọ maọbụ iduazị. Ebipụtara ya n'afọ 2014. Ụlọọrụ bipụtara ya bụ ụlọọrụ gịnị? PCC&P Limited nọ na 58 Old Market Road. Ka anyị bụ ụzọ gụọ ndị nọ n'akwụkwọ a. Mana chetakwa na akwụkwọ a enweghị okwu mmalite. M ga-eme gịnị? M ga-achịkọta ya obere. Ndị nọ n'akwụkwọ ahụ Maazị Azụanụka. Nnente bụ nwunye Maazị Azụanụka. Azụanụka na-akụ ngwọ, na-ete ngwọ, bụ diochi, ebe Nnente na-ere etere. Ka ihe bụ etere? Akwụkwọ ha na-eji eke mmanya ọka maọbụ agidi. Akwụkwọ a na-acha ndụ ndụ. Nnete na-ere etere, di ya na-akụkwanụ ngwọ maọbụ bụ gịnị? Diochi, maọbụ na-ete ngwọ. Ọzọ nọ n'enyi, onye chiri echichi ọzọ, gbara ọla n'aka nakwa n'ụkwụ abụọ, kpunye okpu ọzọ ya, tinye ya abụba ugo abụọ, nyara ihe olu. Nze Nwaọkọnkọ, onye chiri echichi nze, ọgba ọla n'aka abụọ, yirikwa okpu ndị nze ya, tinye otu abụba ugo. Nze Nwanganga, nwanne Maazị Azụanụka. Maazị Ibekwe, nwanne Maazị Azụanụka. Maazị Onyirụka, nwoke isi ike n'obodo ha, ọ bụkwa onye nshi na aja. Ndị mmadụ na-atụ ya ụjọ. Maazị Gbazuọgụ, nwoke na-anaghị atụ ụjọ mkpụrụ anya. Onyekwere, nwata nwoke, otu nwanyị, ọha obodo. Akụkọ a kọwara otu ezinụlọ Nnete na Azụanụka. Ha na-ebi n'udo, bụ ụfọdụ ha na-esekwa n'okwu dịka di na nwunye. O budoro ebe ha chọrọ ịga ugbo. Azụanụka sị nwunye ya ka ọ datụ ofe n'ọkụ ka ha rie ma ha gawa. Ha nọkwa ebe ha na-eme ya. Enyi ya nwanne ya nwoke bụ Maazị Ibe abakwute ha. Mechaa, ha ghara Maazị Ibe gawa ugbo ha na-aga. Ha gacha ugbo ha na-aga lọta. Mana chetakwa na mgbe ahụ ọ kụrụ aka ezokaje nri ahụ a na-eri. Mana mgbe a lọtaziri, Azụanụka chọrọ ka ebupụta nri, ya wụ na nwunye ya erichala nri. Abịa na ebe ọzọ kebi nke atọ, ebe ọha obodo gbakọrọ. Ewee sị na onye nleta obodo na-abịa ileta obodo, ka agbakọkwuo otu a ga-esi nabata ha. Ebe ahụ nke anọzi okwu na ụka esewe. Azụanụka ghọrọ okwu na-agbasa ahịa. Aha ya bụ n'Azụanụka. Ya hụrụ okwu Onyirụka na onye ọzọ na-ekwu. Site ebe ahụ, Onyirụka sị na ọ ga-ememina ya. Onyirụka mechaa bịa n'ụlọ Maazị Azụanụka, si ya na ọ chọrọ ịga na ugwu Awụsa ka onye nwa ya ọgwụ ọ ga-eji n'ọnọ kputukpu na adanga ahụ, na ya ji ọla ya chọrọ ịga nye nwa ya nke nna ya ochie nyere ya. Ya bịa mgbe ọ na-agwa ya, ya sị ya na ọ chọrọ ịgwa ya na ya agawala. Ya sị ya nsogbu adịghị. Ka Maazị Azụanụka ga bute ọjị, ya buru ọjị bịa dosa ka ọ ga weta ose ọjị. Maazị Onyirụka agbanwee ọjị, were ọjị nsi dosara ya. Azụanụka tacha, wuruzi onye na-eti afọ ya. Tupu a na-ama ihe na-eme,
ọ daala n'ala bụrụ onye na-agba shaka shaka, ọ na-ekwuzi okwu amazi ihe a na-eme. Nwunye ya bụ nne nte akpọwa ọha obodo na ha bịakwa otu a ka esi bịa na-eti ka mara ihe a na-eme. Onweghị onye kwetere na ọ ga-aga gaa kpọọ ọnyịrị ụka, emechaa gbazuo onye na-anaghị atụ ụjọ agawa gaa kpọọ ọnyịrị ụka. Ọnyịrị ụka mechara bịa, ọha na eze anọgide ya, ya meghasịa ihe o mere, azụ anụ ụka amalie bụrụkwa onye dị ndụ. Mama azụ anụ ka a na-amali echi ya chi abụ n'abalị ya, ya si nwunye ya ụtụtụ echi na ya na-agbada Aba aga ịzụ ụgbọala. Nwunye ya si ya na ọ dị ka nke azụ anụ ụka mere ọnyịrị ụka mere gị, o fochabeghị n'anya, o zubere gị. Ọ na-emaghị na asị na ndị ohi na-eso onye zụrụ ụgbọala bata n'ụlọ ya bịa zụrụ ụgbọala, ya si a ga-azụrịrị ụgbọala. Ya si ya na ọ nọnụbe na mmanya ụgbọala na-ada ọnụ, ya si na ya ga-azụrịrị ụgbọala. Ya si ya na ọ nọnụbe na ụgbọala na-azọgbu ụgbọgịrị akụrụ na ụlọ, ya si a ga-azụrịrị ụgbọala. Ya si ya na ọ nọnụbe na ụgbọala na-abata n'ọzọwasịa ekwu nwaanyị nwe ụlọ zọpịasa ite kwafu. Ya si ya na ya ga-azụrịrị ya, ya si ọ gaghịzi ya si ya ga-azụrịrị ya. Ha ebido sewe okwu, mana chetakwa na azụ anụ ụka ejikwa tenko bụ fadum afụ naị o ji aga ịzụ ụgbọala. Ndị iberibe abụọ bi n'ime ụlọ ha bido lụwa ọgụ. Otu a ka ha si lụgide ọgụ, ha zọpịasịa ụgbọgọrọ ha kụrụ, ha mekwa gị n'ọzọ, ha ga-azọwasịcha ekwu, tụfucha ofe, kwafucha ofe, ha werezie aka ha mebichaa ihe niile. Otu a bụ ihe ndị mere n'akwụkwọ anọ ndị a. Ngwa wetazie tụgharịa uche nke bụ abụ. Anyị na-aga ileba anya n'abụ 12, the 12 poems na-ekosi ka anyị mee gịnị leba anya. M ga-agụpụta ha, gee ntị ọfụma. Na nke mbụ bụ gịnị? Mathematics. Nke abụọ bụrụ amamihe. Nke atọ bụrụ ada Igbo. Nke anọ ụtalị. Nke ise onye nkụzi m. Nke isii nka na ụzụ. Nke asaa onye umengwụ. Nke asatọ onye aka ntụtụ. Nke itoolu osisi nkwụ. Nke iri udo ka mma. 11 ahịa obodo m. 12 ajọọ nna. Ngwa mepezie na peji nke 19, 19, peji 19, na-atụgharị uche. Mathematics, eze ndị sayensị. Ihu gị na-atụ egwu, aka gị na-ebute ahụ ọma jijiji, ahụ gị bụ sọ mgbanwoju anya, n'ụkwụ gị ka mmụta dị. Mathematics. Ihe ụjọ nye ndị itibọrịbọ, ihe ọchị nye onye dị uchu. Ebube gị na-ede n'ụlọ akwụkwọ, ebe a kpọtụrụ aha gị ụzọ a na-atụ. Ị napụla ọtụtụ ụmụ akwụkwọ ụra, tinye ọtụtụ na-agbagharịa, ebe ọtụtụ nọ n'oke echiche, ụfọdụ nọkwa n'anya mmiri. Onye nkụzi m gwara m na otu isi ada ụda abụghị otu isi dị. Ịbụ nkịta na-agba ụjọ na-adịghị ata arụ. Naanị ihe ị chọrọ bụ oge, mmetụ aka na mgbe ntụgharị uche oge niile, tinyere nleruanya na ige ntị. Onye nyere gị ihe ndị a, wepụ ụjọ n'ahụ gị na onye ahụ abụrụ enyi. Nke ọzọ bụ amamihe. Na page 23, amamihe, peji nke 23.
Chukwu bi n'igwe nye m amamihe ka m mara ihe. Chukwu bi n'igwe nye m ọgụgụ isi ka m na-agụta ihe. Chukwu bi n'igwe nye m nghọta ka m na-aghọta ihe. Nye m nduzi ka m ghara ijehie. Chukwu bi n'igwe nye m mmụta ka m na-amụta ihe. Nye m akọ na uche ka m na-akpa agwa ọma. Eze Solomọn hụrụ gị jụọ akụ na ụba. Gị ka eze nwanyị ndị Sheba hụrụ, egwu abịa ya n'ahụ. Eze Nebukadneza jụrụ gị, ọ bụrụ anụ ọhịa. Onye ị bịara n'ụlọ ya, okwu ọnụ ya bụ nnu, agwa ya bụ mma, ije ya bụ ịgba. Ekpere m n'ụtụtụ, ekpere m n'ehihie, ekpere m n'anyasị. Chukwu bi n'igwe nye m amamihe. Ọzọ bụ Ada Igbo, page 26, peji 26. Ada Igbo, mba, page 25, 25. Ada Igbo. Ịbụ sọ mma, ada mma, ada ugo, ada ukwu, ada eji eje mba, nwa dị sam, nwa chi kwọrọ aka kpụọ, oyoyo nwa. Leenụ eze ọchị gị, leenụ ogologo imi gị, leenụ agịrị isi gị. Agịrị isi ya ọ bụghị nke aka mere. Mbọ aka ya ọ bụghị aka mere. Mbọ ụkwụ ya ọ bụghị aka mere. Nku anya ya ọ bụghị aka mere. Akpụkpọ ahụ ya ọ bụghị aka mere. Bụ mburopụta ụwa. Ugwu nkwanye ojighị ọkpa ebe ọkazi, ọ naghị eje pem piom piom. Asịrị abụghị maka ya. Naanị ihe ji ọnụ ya eme onye ukwu ekele. Naanị ihe o ji ọnụ ya eme onye ukwu ekele, onye nta ekele. Ọ bụrụ na a na-alọ ụwa alọ, aga m abụkwa Ada Igbo. Ngwa ụtalị, page 37, peji nke 37. Akwụkwọ nsọ kwuru maka gị, ị na-achụpụ iberibe, mee ka anya doo ofogiri. Onye si ntị anụghị ya ihe, ya chere gị aka mgba ka izi ya ihe. Dibịa ji ntị oke eme. Onye ịdasara n'ahụ, ahụ enwuru ya ọkụ, isi ajụọ ya oyi, ntị anụ ya ihe. Onye ndu headmaster, mkpanaka prịnsịpal, enyi ndị nkụzi, onye ike nne na nna mara ihe. Onye umengwụ na-arọ gị anya. Nwata agwa ọjọọ na-echere gị aka mgba. Ofogiri kpọrọ gị asị. O nweghị ihe jikọrọ gị na ezi nwa. Nke ọzọ bụ gịnị? Onye nkụzi m, page 41, peji nke 41. Chetakwa bụ gịnị? Tụgharịa uche. Onye nkụzi m, ị dịghị abụọ ma ọlị. O nweghị ihe eji atụnyere gị. Eji amamihe saa gị ahụ, were ọgụgụ isi kwara gị uwe. Onye nkụzi m, ị dịghị abụọ ma ọlị. Sayensị ka eji kpụọ ụbụrụ gị. Okwu ọnụ gị bụ ịgba. Igbo gị na-atọ ka nnu. Ị nọ gburugburu ụlọ akwụkwọ m. Ahụrụ m gị na ọta akara, zute gị na praịmarị. Isokwa m gaa sekọndịrị. Ọ bụzi na mahadum ka a ga-achọ gị achọ. Abụ m lọya, onye nkụzi m. Abụ m dọkịta, onye nkụzi m. Abụ m injinia, onye nkụzi m. Ana m akpụpụrụ gị okpu. Ọzọ bụ nka na ụzụ.
nkà na ụzụ. Page 45, peji 45. Nkà na ụzụ, aha bekee gị bụ teknọlọji. Ọ gbanwere ihe ochie ọ ghọọ ihe ọhụrụ. Mmepe anya obodo, iwetara nke ọma, iwetere nke ọjọọ. Nkà na ụzụ, ọtụtụ ihe iwetara na-enyere ndụ aka ma na-alakwa ndụ n'iyi. Igwe so gị bịa, moto so gị bịa, ọgbatumtum so gị bịa, trenu so gị bịa, ụgbọelu so gị bịa. Nkà na ụzụ, kedụkwanụ maka ekwentị ka ọ bụ nwanne ya kọmputa? Leekwa TV na redio ka ha na-ekwe n'isi. Onye ka a ga-akpọ hapụ ibe ya? Nkà na ụzụ, ịkpali ike n'ala anyị. Ị maghị onye bụ nwata, ị maghịzi onye bụ okenye. Ma ewu ma ọkụkọ chere ihu na ọnụ ụzọ gị. Ọzọ bụ gịnị? Onye umengwụ. Chetakwa na ọ bụ gịnị? Tụgharịa uche. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a, anyị emechala akwụkwọ anọ ndị a. Emecha gị bido n'isi legharịa ihe onyonyo a. Ngwa ka anyị gbapụ ya ọsọ. Onye umengwụ. Page 50, peji 50. Lee ya ka ọ na-abịa. Onye umengwụ, onye ngagharị, onye njegharị. Ebe a kụrụ kpom, ọ gbara gawa. O nweghị aka ọrụ ọbụla. Chetakwa, nkwa onye kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. N'ụtụtụ, achịba ụkwụ ụlọ. N'ehihie, etinye aka n'agba. N'anyasị, n'elu akwa. Kororom, ọ bụrụ ụra. Onye umengwụ, naanị na-ama egwuregwu, ebe a na-aṅụ mmanya, ebe a na-ata anụ ka a na-ahụ gị. Ebe a na-akọ asịrị bụ ebe ndina gị. Oge ọrụ ruo, ahụ ọkụ abịa. Igbu nkwụ ruo, isi ọwụwa abịa. Ebupụta ihe oriri, ọrịa ala. Chetakwa, aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ọzọ bụ onye aka ntụtụ. Onye aka ntụtụ. Page 56, peji nke 56 na-atụgharị uche. Onye aka ntụtụ. Otu ụbọchị aka akpara gị. Mgbe ahụ, ụra ata ekwo. Ebe na-ebu ọkụkọ. Otu ụbọchị egbe dinta ga-agbata gị. Mgbe ahụ, kpọrọkpọtọ agba n'ihu ehi. Oke na-ata akpa dibịa. Otu ụbọchị dibịa aghaghị ịhụ gị ọnụ n'ọkụ. Mgbe ahụ, isi ajụọ gị oyi. Nkịta na-ata anụ dị n'ime ite. Otu ụbọchị ọkpụkpụ ga-agbado gị n'akpịrị. Mgbe ahụ, nkata ekpudo onye aghụghọ. Ihe akpatara n'akụkụ ite na-ala n'akụkụ ọnụ. Ụbọchị niile bụ maka onye ohi. Otu ụbọchị ga-abụrịrị nke onye nwe ụlọ. Ọzọ bụ osisi nkwụ. Osisi nkwụ. Osisi nkwụ nọ na page 70, peji nke 70. Osisi nkwụ. Agbanwe osisi nwe nkwụ nke Chukwu gọziri. Ọtụtụ ihe dị n'ime ya. Ọ bụ Chukwu nyere ha. Mba anọ nwe osisi nkwụ. Ibu mmanụ eji esi ofe osikapa, ofe asụrụ asụ ji, ofe akpụ, ofe ụtara. Owerri nwe osisi nkwụ. Ude a na-ete n'ahụ maka ahụ pokopoko. Ele akị eji agwọ ọtụtụ ọrịa. Ụmụahịa nwe osisi nkwụ. Mmanụ eji esi ncha maka nsachapụ unyi. Azịza maka nzachasị
ama maka ọdịmma onye ọbụla. Ọha ji nwe osisi nkwụ, osisi nke eji arụ akwa mmiri, igu nke eji azụ ewu maka oriri na nkwari. Mbaise nwe osisi nkwụ, ahịhịa eji ahụnye ọkụ maka esimesi na erimeri, mkpụrụ akị nke a na-ata ata maka mmegharị ọnụ. Ọ bụrụ na ị na-esonyere anyị ugbu a, ọ bụ tụgharịa uche ka anyị na-eleba anya. Anyị elebachala anya na akwụkwọ ndị ọzọ ndị NECO họpụtara. Nke ọzọ anyị na-eleba anya bụ udo ka mma. Udo ka mma. Na-asaghe akwụkwọ gị. Udo ka mma. Na peji 95, peji 97, 97. Udo ka mma. Udo bụ ịdị n'otu. Udo bụ ịhụnanya. Udo bụ ndụ. Udo dị anya n'ebe mkpọrọmasị dị. Udo abụghị anya ukwu. Udo ka mma. Udo achọghị sịrị. Udo achọghị iwe ọkụ. Udo achọghị okwu azụ. Udo ka mma. Ebubo ụgha amaghị onye udo bụ. Udo enweghị onye iro. Udo enweghị nkewa. Udo ka mma. Obi mgbaghara, ịhụnanya, obiọma, nnabata bụ udo. Ọzọ bụ ahịa obodo m. Ahịa obodo m nke nọ na peji 123, peji na 123. Ahịa obodo m. Lekwa ahịa obodo m ka ọ na-azụ azụ na-ekwo ekwo. Ana m ekwu maka ahịa Nkwọjị dị n'Owerre Nkwọjị n'okpuru ukwu ọjị. Ahịa Nkwọjị na-azụ ụbọchị Nkwọ n'ahịa Igbo, ma ọ bụghị Nkwọjị, ọ bụrụ Nkwọ mmiri n'akụkụ mmiri Nwangele. Unu anaghị azụ otu oge. Nkwọjị zụọ taa, Nkwọ mmiri azụ echi, nke gosiri ịdị n'otu n'etiti unu abụọ. Obodo niile gbara unu ogige ejighị unu eti epele. Ọ bụ Nkwere ka ọ bụ ama Imo, Eziama, Obiere, kwenu. Agụghị Agbaja. Ọ dịghị ihe na-adịghị n'ime gị. Ị dị ka nwa ndanda n'anya, mana ịbụ enyi na akparamagwa. Nke ikpeazụ na tụgharị uche bụ gịnị? Ajọ nna nọ na peji 125, peji 125. Ajọ nna. Ike agwụla ezinụlọ. Egwu ejidela ezinụlọ. Ụjọ egbuola ezinụlọ. Naanị na a nụrụ olu nna n'ezi. Ụtalị na-apịa. Ọ bụ maka nduzi ka ọ bụ maka ogbugbu? Naanị na nwata zọhiere ụkwụ. Nna alọta ọrụ, ụmụ n'ọsọ, nwunye n'ọsọ, odibo n'ọsọ. Naanị na nna lọtara ọrụ. Lekwa ka olu ike gị na-ada ka ekwentị. Ọ bụ sọsọ mba ka o nwere onye ọ na-esere gị na ya? Ụmụaka eriela nri. Ụmụaka agaala akwụkwọ. Ụmụaka eyiela uwe. Nke ahụ abụghị okwu aka gị. Nke ahụ agbasakwa gị. Nwunye ji anya mmiri mere nri. Echiche awụnyela nwaanyị ibe m n'afọ. Naanị na ha chọrọ ka udo dị. Tụgharịa uche.
ụmụ akwụkwọ ndị m ji eme ọnụ, ebe a ka anyị ga-awụsa ọwa na ntụgharị akwụkwọ niile ndị NECO họpụtara maka Igbo L1. Biko gegharịa ihe onyonyo a, igegharịcha ya gbara gawa na Evergreen ka iji si ike zaa ụfọdụ ajụjụ ndị a jụrụ gị. Azakwala ajụjụ dị na akwụkwọ ndị a họpụtara na-abụghị akwụkwọ ndị ka anya ndụdọ nne nte, enyi mere enyi ya, nwanyị bụ ihe, eze oche abaghị na-atụgharịa uche. Ya gaziere gị, ị ga-agafe n'ule besia. Ya dịrị gị mma echi. Gụọ ajụjụ gị ọfụma tupu gaa na-aza. Ndewo. Aka m bụkwa Odoziakụ Amaọgụ. Dị na-esonyere anyị na YouTube a, ị ga na-aghọta asụsụ Igbo nke ọma. Ya gazie. Ọ bụrụ na ị nwere ajụjụ, jụọkwa m o. M ga-asa gị. Rutekwa n'ụlọ akwụkwọ echi, jụọkwa m. Ịchọkwa ịjụ m n'ihe onyonyo a, gị jụọ m. Ndewo ụmụ akwụkwọ. Ya gazie. Ya bụrụ na ị ka na-abata abata, legharịa ihe onyonyo a ugboro na ugboro. Ya gaziere gị.